Igbo bụ Igbo, ndewono, ekele m unu. Oge eruola maka akụkọ ụwa nke si na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia abịara gị taa bụ Thursday, abalị 9 n'ọnwa ise afọ 2024 ma bụrụkwa ahịa nkwọ n'ala Igbo. Na mmalite, ndị a bụ isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Otu TUC na-eyi egwu ịgbachi usoro ihe omume n'ala anyị maka otu Cyber Security Levy. Ụlọ nzukọ nnọchiteanya na-achọ ụzọ ndị a ga-esi akwụsị ịtọrọ ndị mmadụ n'ụlọ akwụkwọ ndị nwere n'ala Naịjirịa. Ndị agha soja ala anyị ahapụla obodo Okuama. Ọka akụkọ bụ m Ezinne Mmadụ. Onye isi ala Bola Tinubu alọtaghachila ebe obibi ya dị na isi obodo Abuja na Sorok n'ụtụtụ ụnyaahụ bụ Wednesday. N'ozi nke onye ndụmọdụ ya pụrụ iche n'ihe gbasara ozi na atụmatụ ya, Maazị Bayo Onanuga zipụrụ kpughere na onye isi ala Tinubu na ndị enyemaka ya si mba Europe lọtaghachi ala Naịjirịa. Onye isi ala hapụrụ isi obodo Abuja izu abụọ gara aga gawa mba Netherlands maka njem ọrụ were abalị 3 n'okwu nke onye Prime Minister mba Denmark bụ Mark Rutte kpọrọ ya. Ka ọ nọ na mba Netherlands, onye isi ala sonyere na nnọkọ ndị ahịa na nwunye ihe mba Denmark na ala Naịjirịa nke ndị isi mba dị iche iche bịakọtara ọnụ na ya. Onye isi ala nwekwara ọgbakọ pụrụ iche ya na His Royal Majesty Eze William Alexander nakwa Eze nwanyị Maxima nke alaeze ahụ. Gọvanọ Abdullahi Sule akachapụla echiche ahụ bụ na ndị gọvanọ steeti dị iche iche agaghị eso ọchịchị etiti arụkọ ọrụ n'ihe gbasara ụgwọ ọnwa opekata mpe. Nke a na-abịa dịka otu jikọrọ ndị ọrụ kpọkuru ọchịchị etiti ka ọ gbapụ ya ọsọ ịma ihe nke a ga-eme n'okwu banyere ụgwọ ọnwa opekata mpe ahụ ma kapịa ya ọnụ ka a mara ebe akwa ugbu a. Enweela echiche n'ụfọdụ akụkụ na ụfọdụ ndị gọvanọ nwere ike ha ekpebie na ha agaghị ekwe akwụ ụgwọ ọnwa ahụ nke ọhụrụ ma ọ bụrụ na otu kọmitii ụzọ atọ nke ọchịchị etiti hiwere ekpebie ụgwọ nke enwere ike ịkwụ. Echiche ndị ahụ ugbu a aghọọla nchegbu n'ime ụbọchị ole na ole ugbu a, dịka akụkọ pụtara ugbu a na-ekwu na ụfọdụ ndị gọvanọ abụrụla ndị ahụ na-erughị ala kamgbe mkpebi nke gọvanọ steeti Edo bụ Godwin Obasaki pụtara bụ ibugo ụgwọ ọnwa opekata mpe na steeti ya ruo 70,000. Ka o si na-adị, n'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu ụnyaahụ ka nnọkọ agbachiri ụzọ ya na onye osote onye isi ala Kashim Shettima nwechara n'ebe obibi onye isi ala dị n'Abuja, Gọvanọ Sule kwuru n'okwu ya n'ihe gbasara ụgwọ ọnwa opekata mpe ahụ bụ echiche obi ya ebe ya na-anọghị n'ọnọdụ nke ikwuchite ọnụ ndị aka na-achị steeti dịgasị iche iche. Otu jikọrọ ndị ahịa eyiela egwu ịbagide njegharị nke ga-ada ụda nke ga-esi otu ahụ kwụchie usoro ihe omume n'ala anyị ma kwụọ ya ngwọrọ, tinyekwara nke akụnụba ma ọ bụrụ hala na ọchịchị etiti ajụ ịkagbu otu Cyber Security Levy ahụ nke na-eko achịcha nke ụlọ ọba ego ukwu ala anyị CBN wepụtara ọhụrụ ugbu a. Otu TUC n'ozi nke onye isi oche ha bụ Festus Osifo benyere aka na ya katọrọ ntụziaka ụlọ ọba ego ukwu ahụ nke na-achọ ịmakwasị n'isi ụlọ akụ niile na-arụ ọrụ n'ala Naịjirịa ịnatawa ụtụ ahụ nke bụ 0.5% nke ụtụ Cyber Security Levy na nzipụ ego ọbụla nke si n'ịntanetị wee mee. Otu TUC gbara ọchịchị etiti ume ka ha were aka ngwa ngwa nye ụlọ ọba ego CBN ntụziaka iwetu ya bụ akwụkwọ ozi ahụ nke ha zigara ụlọ akụ dịgasị iche iche nọ n'ala anyị maka gbuo ụtụ ahụ n'aka ngwa ngwa. Ha gara n'ihu kwuo na emeghị otu ahụ na ha ga-ahazi ndị otu ha niile ndị aka ji oke na ngalaba dịgasị iche iche ọnụ na-eru n'okwu nakwa ndị ọzọ bụ ndị nke ga-ejikọta aka ọnụ tụmadụ ha ndị Naịjirịa ka ha malite njegharị nke a ga-eji akụchi usoro ihe omume akụnụba n'ala Naịjirịa dịka ụtụ ahụ bụ nrigbu nye onye ọbụla n'ala anyị. Ụlọ nzukọ nnọchiteanya akwụsịtụla okwu gbasara mkpọtụ uche nke na-akpọ oku ka akwụsị ụtụ Cyber Security Levy nke kpaliterele ọtụtụ okwu ndị na-adịghị mma site n'ọnụ ụmụ Naịjirịa ugbu a.
omeiwu Manu Soro onye welitere mkpọtụ uche ahụ n'ụlọ nzukọ kọwara na otu ahụ na-abịa n'oge na-ekwesịghị ekwesị na-adabere n'ọnọdụ obibi ndụ enwere ugbu a nke na-eche ụmụ Naịjirịa ihu. Onye omeiwu ahụ rụrụ ụka na oche onye ndụmọdụ pụrụ iche nke nchekwa bụ okwu nke banyere ndọrọndọrọ ọchịchị nke na-ekwesịghị ịbụ nke ga-enwe ikikere nke ịhụ maka ego. Ka o si na-adị, ọnụ na-ekwuru ụlọ nzukọ ahụ bụ Tajudeen Abbas gbara ndị omeiwu ibe ya ume ka ha hapụtụ okwu banyere mkpọtụ uche ahụ ugbu a ma nye ohere ka ndị ndu nke ụlọ nzukọ ahụ tinye ya ọnụ na mbụ na mbụ ma chọtazie ụzọ ka mma a ga-esi eleba ya bụ okwu anya nke ọma. N'ịga n'ihu n'ụlọ nzukọ nnọchiteanya, ha ekpebiela ime nnyocha gbasara ọnọdụ nke edugara na mgbapụ nke onye isi ụlọ ọrụ Binance site n'aka Naịjirịa nke ọ gbapụrụ site na ejichiri ya n'ụbọchị Fraịde bụ abalị 22 nke ọnwa Maachị afọ anyị nọ na ya. Nke a na-esochi mkpọtụ uche nke mkpa ọ dị n'oge etiti banyere ọrụ ndị nke kwesịrị ịrụ nke Honorable Dennis Okafor kpọtụrụ n'Abuja. Okafor n'okwu ya gwara otu kọmitii ndị ọ dị n'aka nke ụlọ nzukọ ahụ ka ha bụrụ ndị nke ga-enyocha ma kpee ndị niile aka ha dị na mgbapụ nke onye isi ụlọ ọrụ Binance ahụ gbapụrụ site n'ebe ejichiri ya ikpe. Ụlọ ọrụ Enyimba TV chetara na Nadeem Anjarwalla, otu n'ime ndị isi ụlọ ọrụ Binance anwụchiri n'ala Naịjirịa maka ebubo ịhapụ ịkwụ ụgwọ ụtụ isi nakwa ụfọdụ iwu ndị ọzọ nke ha dara nke gbara ụkwụ n'ime ihe metụtara iri ngarị, ka o si n'ebe eji ya n'ụlọ ọbịa ndị dị na Abuja ya na ndị ogbo ya ndị ọzọ gbapụ ka onye nche nọ n'ọrụ n'ụbọchị ahụ du ya gaa ụlọ okpukperechi alakụba maka ekpere n'ihe metụtara oge obụbụ ọnụ nke mmemme Ramadan. Ụlọ nzukọ nnọchiteanya na-egosipụta oke nchegbu gbasara iri elu ọjị nke ntọrọ nakwa ụzọ obi ọjọọ esi akwafu ọbara na-enweghị ihe o mere nakwa mmebisi nke ngwongwo gburugburu ụlọ akwụkwọ ndị enwere n'ala anyị kamgbe afọ 2014 ruo kwa ugbu a. Nke a na-esochi mkpọtụ uche nke dị mkpa ọ dị n'ogo etiti nke onye omeiwu Billy Osawaru mere n'oge nnọkọ nke ụlọ nzukọ ahụ. N'ịnabata mkpọtụ uche ahụ, ụlọ nzukọ nyere kọmitii niile ehiwere maka ndị soja, ndị agha ikuku, nke ndị mmiri nakwa ndị uwe ojii tinyere nchekwa ka ha na ndị isi nchekwa niile nwee mkparịta ụka iji chọpụta ụzọ ndị a ga-esi chebe ụlọ akwụkwọ dị iche iche nakwa ogbugbo ndị na-adịgide adịgide maka ihe ịma aka nke nchekwa n'ala anyị. Ụlọ nzukọ ahụ nyekwara ụlọ akwụkwọ niile ntụziaka ka ha bụrụ ndị nke ga-ewe ndị nche n'ọrụ iji nyere mgbalị ndị ọrụ nchekwa na-eme aka n'ichebe ogige ụlọ akwụkwọ anyị ha. Ndị omeiwu kpọrọ oku ka enwekwuo mmepe anya nakwa ntụte ebe ọ kachasị metụta ụmụaka ndị na-adịghị aga akwụkwọ bụkwanụ ndị nke na-akpagharị n'okporo ámá dịgasị iche iche. Ụlọikpe ukwu etiti dị n'Abuja egbochiela otu pati People's Democratic Party PDP na ịhọpụta onye ọbụla ịnọchi Umaru Damagun dịka onye isi oche na-arụgodo ọrụ n'otu pati ahụ ruo kwa mgbe ekpebichara okwu ikpe nke wetara n'ụlọikpe ahụ site n'aka ndị isi nke otu pati ahụ. Ụlọikpe ahụ na-achabi ikpe nke ọkaikpe Peter Lifu mere na-adabere n'ikikere akwụkwọ iyi nke ndị gbara akwụkwọ a ji gbasara okwu a. Ndị gbara akwụkwọ a n'ụlọikpe bụ omeiwu Umaru Maina na Alhaji Zana Gadama kpọrọ otu pati PDP aha otu ije ozi ha NWC, otu ndị nọ n'isi NEC, otu BOT ha tinyekwara ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka INEC aha n'okwu ikpe ha. N'iwepụ okwu ikpe a n'akụkụ, ndị gbara akwụkwọ a họrọ ma chọọ ka ụlọikpe nye iwu ka Damagun nọgide na oche ọchịchị ya dịka onye na-arụ ọrụ dịka onye isi oche otu pati ahụ ruo mgbe ekpebichara okwu ikpe ahụ nke ọma. Onye gọvanọ Sheriff Oborowori nke steeti Delta nọrọ ụnyaahụ bụ Wednesday mapụ ọkwa na ndị soja akwarala pụọ n'obodo Okuama nke steeti ahụ. Onye gọvanọ kwupụtara nke a n'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu n'obi ọchịchị dị n'Asaba, na-ekwu na ndị niile gbahapụrụ ụlọ ha nakwa ebe obibi ha n'obodo Okuama nwere onwe ha ugbu a ịlataghachi na be ha dịgasị iche iche.
ọ gara n'ihu mee ka amata na ogige ebe ndị gbara ọsọ ndụ nke ọchịchị ya hiwere maka nlekọta ndị mmadụ ga-anọgide na-arụ ọrụ maka ndị obodo Okuama. Ndị soja weghara obodo Okuama ka ejichara obi ịta mmiri gbuo ndị soja dị 17 n'ọnụọgụgụ n'abalị 14 nke ọnwa Maachị afọ 2024 n'obodo ahụ nke dị na ikpere mmiri na kansụl Ugeli South nke steeti Delta, nke kpatara ọtụtụ ndị obodo ahụ ịgbalaga maka ndụ ha, ụfọdụ n'ime ọhịa, ụfọdụ na obodo ndị ha na ha gbara agbata obi. Otu pati People's Democratic Party agwala otu pati All Progressive Congress nke nọ n'ọchịchị ugbu a ka ha chefuo echiche ọbụla bụ iji aka ike weghara ọchịchị na steeti Rivers. Nnukwu odeakwụkwọ nke otu pati ahụ bụ Honorable Degbo Olugunagba kwupụtara nke a n'ọgbakọ ndị ntaakụkọ emere na Abuja. Dekpo na-azaghachi okwu nke onye isi oche otu pati APC na steeti Rivers bụ Maazị Tony Okocha na-akpọku ndị omeiwu ụlọ nzukọ steeti ahụ ka ha malite usoro nke ịchụpụ onye gọvanọ ha bụ Siminalayi Fubara n'oche. Otu pati PDP rụtụrụ aka ihe ndị omeiwu ahụ na-achọ ime na-enweghị ebe a na-anụ ya anụ n'ihi na o megidere iwu, na-adabere na ha kwụsịrị ịbụ ndị omeiwu kamgbe ha jiri aka ha gbahapụ oche ha ma nye akwụkwọ nke ịgba arụkwaghịm site n'otu pati ahụ bụkwanụ nke ha jiri bata n'ụlọ nzukọ ahụ dịka ndị omeiwu. Ụlọ ọrụ kọmishọn ọchịchị kansụl akwụsịla ndị isi niile si na kansụl 23 enwere na steeti ahụ bụ Rivers ịwụcha n'ihu ụlọ nzukọ steeti ahụ. Nke a bụ ozi nke nọ n'akwụkwọ ozi nke nyere ndị isi niile nke kansụl nke onye dairektọ ozi na nzirịta ozi bụ Ebinenukwiet Nnateo bịanyere aka na ya. Dịka ozi ahụ siri kwuo, onye ọrụ ọbụla nupụrụ isi na ntụziaka ka a ga-achụ na ọrụ n'aka ngwa ngwa. Ụlọ ọrụ Enyimba TV chetara n'ụlọ nzukọ steeti Rivers nke onye isi ya bụ Martin Amehule nọrọ n'abalị 22 nke ọnwa Eprel bịanye aka n'iwu emegharị maka ọchịchị kansụl nke na-enwetaghị nkwado nke onye gọvanọ steeti ahụ bụ Fubara. Otu jikọrọ ndị ọrụ ọchịchị kansụl ngalaba nke steeti Rivers Agon n'aha mkpirisi akatọọla agwa nke onye na-achị steeti ha bụ Siminalayi Fubara na-akpọ ugbu a n'ijichi ego ekwesịrị inye ọchịchị kansụl ndị enwere na steeti ahụ. N'okwu ya n'aha otu ahụ n'ọgbakọ mkparịta ụka nleta akụkọ nke hiri odo na kansụl Port Harcourt, Oluwel Ihunda boro gọvanọ ebubo ijichi ego ndị amawapụtara maka ọchịchị kansụl kamgbe ọnwa Eprel nakwa nke ọnwa Mee nakwa nke ọnwa Maachị maka kansụl Emeọhụa. Ọ gakwara n'ihu bụ ebubo na gọvanọ na-achọ ịmanye aka n'ego ọchịchị kansụl ahụ. Ha kpọkuru onye isi ala Bola Tinubu ka ọ kpọọ gọvanọ Fubara oku ma dọọ ya aka na ntị iji gbochie ihe niile ịgbari na steeti Rivers ebe o metụtara iwu nakwa irube isi na ya. Otu jikọrọ ndị lara ezumike ọrụ na steeti Abia ekwuola na ozi ahụ bụ na ha na gọọmenti nwere nkwekọrịta nke kachapụ ụgwọ niile ruru ndị lara ezumike nke ụfọdụ abụghị eziokwu ma ncha. N'ozi nke otu ahụ zipụrụ na ngwụcha nke ọgbakọ ha gbasapụ hiri odo n'isi obodo steeti abụ Ụmụahịa nke onye isi oche ha bụ Chukwuma Ironde nakwa ode akwụkwọ ha bụ Omar Kalo bịanyere aka na ya kọwara n'otu kansụl ahụ na ndị isi ha enweghị ikikere nke kachapụ ụgwọ niile ejikọsị ndị lara ezumike ma rịọ gọọmenti steeti Abia ka o wepụ akụkụ ahụ n'akwụkwọ nkwekọrịta nke ha mere. Kansụl ahụ kelere gọvanọ Alex Oti maka iwere nzọụkwụ ịmalite kwụwa ndị lara ezumike ụgwọ kwa ọnwa. Ha gakwara n'ihu gosipụta nchegbu n'ihe gbasara ndị obibi ndụ ha bụkwanụ ndị nke na-adakpọ nke ụfọdụ ndị lara ezumike n'okpuru ụlọ ọrụ ndị dịka ụlọ ọrụ mgbasa ozi steeti Abia BCA nakwa ụlọ ọrụ nke ụlọ ọgwụ nkụzi ihe ABSUT ndị na-abụghị ha kpatara na aha ha anọghị n'akwụkwọ nke eji na-enyocha ndị bụ ndị. Gọọmenti steeti Abia akwụsịla ụgwọ tiketi n'izu maọbụ n'ọnwa maka ndị ọkwọ ụgbọala bọs nakwa ndị nke keke na steeti Abia. N'ozi nke onye isi oche ụlọ ọrụ na-ahụ maka mkpata ego na steeti Abia bịanyere aka na ya bụ Ọkammụta Udochukwu Ogbonna bụkwanụ nke ezipụrụ ma pụrụ ọkwa na ụgwọ tiketi kwa ụbọchị ga-alọtaghachi ugbu a.
ozi ahụ gara n'ihu nye ndị niile na-agba tiketi ntụziaka ka ha laghachi n'usoro nke na-anakọta tiketi kwa ụbọchị n'akara niile nke ha ji eme otu a n'ịntanetị. Ndị ọkwọ ụgbọala bọọsụ nakwa ndị nke keke na steeti Abịa zọpụrụ njem n'ụbọchị ole na ole gara aga maka njegharị megide ntụziaka nke ịgba tiketi kwa izu nakwa nke ọnwa nke mere ka gọọmenti were aka ngwa ngwa kagbuo ya. Ozi ahụ gbakwunyekwara na ịgba tiketi kwa ọnwa ka dịkwa ire maka ndị ọbụla nke chọrọ ịhọrọ ime nke ahụ. Ọ ka bụkwa na Enyimba TV n'oge akụkọ ụwa ka ị ka na-ekiri. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri. Nọsi ike na-ege ntị maka na ana m alọtaghachi. Nnọọ na-eburu n'obi na ịka nọ ebe ahụ. Ọ ka bụkwa akụkọ ụwa n'Enyimba TV ka ị ka na-ekiri. Ngwa ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka ka fọrọ. N'akụkọ akụnụba n'akụkọ sitere mba ofesi, biko ụlọ ọrụ ministri ahụike nke mba Kenya ekwuola na gọọmenti mba ahụ abịanye n'aka n'akwụkwọ nkwekọrịta n'etiti ya na ndị dọkịta bekee ndị nọgiderela na-eme mfanye aka n'ụkwụ kamgbe ọnwa abụọ, nke emerela ka ọtụtụ ndị ọrịa nọrọ na ọnọdụ gbalụ maka nlekọta ahụike nakwa nke ọgwụgwọ. Ihe ndị nọ na nkwekọrịta ahụ amapụrụ ọkwa ya ụnyaahụ ka na-ahụchabeghị nke ọma dịka ndị otu dibịa bekee ndị a na-ekwubeghị okwu ọbụla gbasara nke a. Okwu malitere dawa ajaja n'etiti ọchịchị nke mba Kenya nakwa n'ebe o metụtara ndị dọkịta bekee dịka ọchịchị mba Kenya jụrụ ajụ na ọ gaghị akwụ ndị dọkịta bekee ụgwọ gbagoro agbago dịka e nwere nkwekọrịta ya n'afọ 2017 tupu ha amalite mfanye aka n'ụkwụ. Onye isi ala William Ruto na ndị ya na ha so achị nọrọ n'oge gara aga kwuo na ha agaghị akwụli ndị dibịa bekee na-amụ ihe ụgwọ nchọnchọ nke narị shilling 2.6 nke ruru $1,530 na $530. Ha kwuru na kama ha ga na-akwụ ihe dịka $530. Ndị dibịa bekee ndị a ruru 7,000 ṅụrụ iyi na ha agaghị alọghachi na tebụl maka mkparịta ụka ọbụla ma ọ bụrụ na akwụghị ha ụgwọ ahụ dịka nkwekọrịta siri dịrị n'afọ 2027. N'akụkọ nke akụnụba, ụlọ ọba ego ukwu ala anyị bụ CBN enyela ụlọ akụ niile nọ n'ala anyị ntụziaka ka ha kwụsị ụtụ nke nzipụ ego maọbụ nzibata ego ugbu a na-eru abalị 30 nke ọnwa Septemba afọ anyị nọ na ya. N'ozi nke ụlọ ọba ego ukwu ahụ zipụrụ, enyere ụlọ akụ niile ntụziaka ka ha kwụsị ụtụ ọbụla a na-ana maka izibata ego ruru $500,000 maka otu onye nakwa $300 maka ụlọ ọrụ. Ozi ahụ nke dere n'abalị 6 nke ọnwa Mee afọ 2024 nke onye na-arụ ọrụ dịka onye dairektọ nhazi usoro ihe omume ụlọ akụ nke ụlọ ọba ego ukwu CBN bụ Tona Adedeji benyere aka na ya. Ntụziaka ọhụrụ a na-abịakwa dịka ụlọ ọba ego ukwu CBN nyekwara ụlọ akụ dịgasị iche iche ntụziaka ka ha natawa ihe dịka 0.5% nke ụtụ akpọrọ cyber security na nzipụ ego ọbụla emere n'ụlọ ọba ego nke kpatarala oke iwe nakwa ọnụma gba gburugburu ala Naịjirịa. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ ụmụ nwaanyị ala anyị na-erubeghị afọ 17 Flamingos ga-ahapụ obodo anyị taa gawa Bamako, isi obodo mba Mali, maka ịma aka ntozu oke nke iko ụmụ nwaanyị mba ụwa na-erubeghị afọ 17 nke FIFA na-ahazi nke ga-adị n'etiti ha na mba Burkina Faso. Ụmụ nwaanyị ala anyị esorola na asọmpi nke iko a kamgbe ọ malitere n'afọ 2008 na mba New Zealand ma ewepụ otu nke ha na-etozughị oke na ya. Ha dị njikere ugbu a inweta mmeri n'isi obodo mba Mali ebe ha ga-agba nke ụkwụ abụọ ya na Abuja n'abalị 18 nke ọnwa Mee afọ anyị nọ na ya. N'agbanyeghị ịgbanye ndị ogbu ha aja n'anya n'ọkpụ goolu 9 nke asatara otu n'oge ha na-eme ịma aka nke nkwadebe, onye nkụzi kochi ha bụ Bankole Olowokere mesiri ike na ụmụ ya nwaanyị ndị a kwesịrị ịghọta na enwere ihe dị iche n'etiti ịma aka nke ọzụzụ nakwa ịsọmpi nke bụ ezi ya, ma mụta iji ohere ọbụla dapụtara n'ume ihe maka inweta mmeri n'ịma aka ahụ.
ndị ọma n'akụkọ egwuregwu a ka anyị na-achịsọwa mana tupu anyị apịachie geghachi ntị n'isiokwu ndị hirodo n'akụkọ anyị taa. Otu TUC na-eyi egwu ịgbachi usoro ihe omume n'ala anyị maka otu cyber security nke aha makwasịrị ugbu a. Ụlọ nzukọ nnọchiteanya na-achọ ụzọ ndị a ga-esi akwụsị ịtọrọ ndị mmadụ n'ụlọ akwụkwọ anyị ha dịgasị iche iche. N'ikpeazụ ndị agha soja ala anyị ahapụla obodo Okuama. Ekele m ndị niile anyị na ha soro rụọ ọrụ maka ime ka ihe nkiri a ruo gị aka. Na-asị gị imeela maka ịnọ ebe ahụ gee ntị. Aha m bụ Ezinne Mmadụ. Kachi bụ ọnụ.